like iji ajani kọwaa gbasa ajani yes ike kọwapụta ebe gbasara ajani for example aga m akọwapụta ya etu many people ga-esi gaa ghọta ebe ọ pụta nke ọma. Ajana bụ nyewa bụ isi ọdịnala Igbo. Ajana chịkọtalụ omenala Igbo niile. Ọ nwere ebe a na-akpọ nsọ anị. Ebe a na-akpọ nsọ anị bụ mgbe imejọrọ aja anị. Tupu arụsị ga-egbu mmadụ ga-agbogbu mmadụ. Aja anị ahụ ga-ekpe ikpe. Ya bụ aja anị ekwero na arụsị ga-egbu mmadụ omegbu ya. Ma ya bụ na aja anị ekwero na ọgwụ ga-egbu mmadụ omegbu ya. Iwu bụ na aja anị ga-ekwu na ozugo wee zuo. Ije tụọ mmadụ na arụsị ma aja anị ekwuo na onye anwa amanwụ. O nwere ka arụsị anwa dị kata ike ka ya na aja anị chịkọtara omenala Igbo niile. For example, o nwere ebe a na-akpọ obi. Inwe ike ịba n'obi etu ọbụla ọ si masị gị maọbụ etu ọbụla esi ede. Mana ga ama mba nwuro na aja ana etu ọbụla esi ede. Onye mere na-abara n'aja ana maọbụ jee n'aja ana. Maka na ọnwụ na o nwee ebe ọjọọ na-eme wee jee n'ebe aja ana adị ana tụọ gị. Ya bụ na nwoke na-anọgide tobe afọ obube afọ ka nwaanyị dị ime. Ọrụ aja ana dị ebe anwa. Ya bụ na ana wogburu aja ana wogbu. Inwe ike imeta ọgwụ were ọgwụ anwa jee n'ebe arụsị nọ nwa arụsị nwa oyi ibe imere na ga-emerie ọgwụ anwa ejide arụsị anwa. Mana ga-eme mmete nwụrụ ọgwụ were jee n'aja ana ka anị ghara ịtụ gị. Iwu bụ na anị ga-atụ gị. Ya bụ na aja ana bụ mkpokote isi ihe gbasara omenala. Ya bụ nna mụrụ omenala. Ọ ebe bụ aja ana dị ebe ahụ. anyị ekene gị. Ka isi kwuo ka ikwute alụsị ikinye anyị ife ihe gbasara alụsị. Yes, enwere m ike inye ihe gbasatara alụsị dịka ka m si kwuo na mbụ.